daalụ rienne. Aha m bụ Ikechukwu Umeonyirioha. Esi m na mahadum dị na Oxford, University of Oxford, number one university in the world. Ị na-anya n'ụbọchị taa, ị ga-afụ nọ nnukwu mmemme Igbo ka a na-eme. Bido na ọnwa gara aga ruo n'ụbọchị taa, ọwụ oge ndị Igbo ji eri ji, oge eji eme mmemme eriri ji bụ nnukwu mmemme ndị Igbo na-eme n'ụwa gbaa gburugburu. Ọ bụghị sọsọ n'ala Naịjirịa ka ndị Igbo nọ, ndị Igbo nọkwa na mba ofesi, na mba ụwa dị iche iche. Ọ bụ ya wụ njegharị na nkụzi bụ wee bata, wee sonye n'ọnọdụ a na-eme n'ụbọchị taa. Enwere ihe ndị Igbo na-ekwu sị ihe na-ebe n'enu ma ihe na-ebe na be okelekwu na-ebekwe na be okere afọ. Otu ihe m chọrọ itinye n'ihe awụ, ọ bụghị naanị na Lagos ka ọtụtụ ụmụazị Igbo na-anaghị asụ asụsụ Igbo. Enwekwe ndị nọ na Naịjirịa na mgbada ebe anyị si wee bịa na-anakwa ha asụ asụsụ Igbo n'ihi na ndị nna nna ha emena gịnị chere na ịsụ asụsụ Igbo bụ ihe jọgburu onwe ya na njọ, na ọ bụ ịsụ asụsụ Bekee ihe gosiri na nwata ma ihe, mana ọ bụ asị. Ọtụtụ ndị ọcha na-akụziri Igbo na mba ofesi, ha amaghị asụcha ya bụ Bekee eji mara ha. Ileruo anya nke ọma, ị ga-afụ na ọ bụ ọrụ dịrị ndị nne na ndị nna, n'ihi na ha bụ ndị nkụzi mbụ ụmụazị nwere. Ọ bụ mgbe ha kụzichara ụmụazị ka ụmụazị ga-aga n'ụlọ akwụkwọ wee mụtakwa nke ka ibi ya n'aka ndị nkụzi ebe ha jere n'ụlọ akwụkwọ. Ya mere, ana m adụ ndị nne na ndị nna ọdụ ka ha kaba ahụ fụ na ma ị nọ mba ofesi o, ma ị nọ n'ala Naịjirịa, ma ị nọ na mba Afrịka ndị ọzọ dị iche iche, ị ga-akaba ahụ na-asụrụ ụmụ gị asụsụ Igbo, na-akụziri ha omenala gị. Ọnọdụ ka mgbe m gara ọtụtụ mmemme banyere eriri ji, achọpụtara m na ọtụtụ ụmụazị Igbo ndị ntorobịa, ndị okoro na ndị agbọghọ amaghị ihe kpatara eji eri eriri ji. Ha amaghị usoro a na-agbaso were eme mmemme eriri ji, ya wee wụrụ ihe jọgburu onwe ya na njọ. Ndewo. Na ndị na-akụziri ndị ọcha so na ndị na-akụziri ọ pụtara na Igbo ahụ atụka ha chere n'ụzọ kpagide ha ma ọ bụ mee ya ka ọ tụọ ha ụtọ ka ha wee bịa mụọ. Na mbụ ka m were asụsụ mba China maa atụ. Ọ bụrụ na ị na-anya ọtụtụ ndị Igbo ma ndị Hausa ma ndị Yoruba na-asụkwazi asụsụ mba China. Kedu ihe kpatara ya? Ihe kpatara ya bụ na ndị China gbara mbọ ịfụ na anyị na-asụ asụsụ ha, nke mere ha ji wee si obodo ha wee buru Confucius Institute ebe a na-akụzi asụsụ ndị Chinese wee budatara anyị n'obodo a. Mụ na gị n'ebe a na-asụ asụsụ Bekee. Kedu ihe mere anyị ji asụ asụsụ Bekee? Maka na ndị ọcha nwe asụsụ Bekee si n'obodo ha buru ya budatara anyị ebe a, mee anyị a na-asụ ya bụ asụsụ Bekee. Enwekwara asụsụ ndị ọzọ dị iche iche dịka German, French na asụsụ ndị ọzọ, Spanish. Ndị be anyị na-asụcha ya. Ka ihe mee na ndị ọcha agaghị amụta asụsụ nke anyị? Asị na onye gbaa mbọ dozie ebe ya eme gịnị, ndị ọbịa aka nkụ. Ọkwa ihe mere eme. Asụsụ Igbo a na-akụziri ndị ọcha abụghị naanị ịkụziri ya ndị ọcha, mana ka ha mụtakwa ụmụ omenala anyị. Enwekwara ndị be anyị bụ nna ha lụrụ ndị ọcha, ewe mụta ha ebe ahụ. Ha amaghị asụ asụsụ Igbo, ha amaghị omenala anyị. Nwekwanụ ndị wụ ndị ọcha ịmụ asụsụ tọrọ ụtọ, ha chọrọ ịmụta kedu ka asụsụ a dị, kedu usoro ọ na-agbaso, ọ kachasị mgbe a na-emebe ahịrịokwu na ihe ndị ọzọ dị iche iche gbasara ya bụ asụsụ. So ọ dị mkpa ịfụ na ndị a mụtara asụsụ a dị ka anyị si wee mụta asụsụ ha. Ihe banyere ịkụzi Igbo na mahadum Oxford sitere n'aka otu nwanne anyị a na-akpọ ọkammụta Onyeka Nwelue. Ọ bụ onye hibere otu a na-akpọ James Corey. Ọ bụrụ ndị oyibo ha sị James Corey Society. Ama m na ọtụtụ ndị na-ege ntị amaghị onye bụ James Corey. Onwe ya awụ onye mba UK. Ọ bụ site n'aka ya ka ụwa niile si wee mara onye wu Chinua Achebe na Wole Soyinka ha. Ọkammụta Onyeka gbaa mbọ wee hibe otu a na-akpọ James Corey ka e wee si n'aha nwoke a were na-eme nkụzi na nchọcha gbasara ihe odide dị iche iche nke ijiro asụsụ na omenala. Ọ bụghị sọ nke ndị Igbo ma nke ndị Afrịka gbaa gburugburu. Ọ bụ site na otu a
ka esi wee bugara ya mahadum Oxford ha wee nene ya kpaa nkata dị na ya were sị gaa n'iru n'usoro a bụ ihe dị mma. A ga-enyere nwa onye chọrọ ịbịa obodo oyibo gụọ akwụkwọ aka, mana o nwere otu okwu m chọrọ ịtọgbọ ebe a. Anyị n'anya n'ala Naịjirịa anyị ga-ahụ ka o si wee sie ike ịba n'ọtụtụ mahadum dị n'obodo anyị wụ Naịjirịa, mana iwere mahadum ndị a kacha mma na be anyị jenene na mahadum ndị mba ụwa ha na-agba puku kwuru puku n'ọnụọgụ, ọkwa ihe mere eme, mana mahadum nke Oxford wụ mahadum kacha ibe ya n'ụwa niile. Ịghọtara ya bụ ihe mere ịbanye na ya bụ mahadum wụ ihe sigburu onwe ya n'ike. Iji bata ya bụ mahadum ị ga-eso na ndị mbụ kacha ndị mbụ kacha ndị mbụ kacha ndị mbụ. Ọ bụ eziokwu na anọ m ebe ahụ na-akụzi nkụzi, ụmụnne m ndị ọzọ nọkwa ebe ahụ na-agba mbọ na-enye aka, mana ọ pụtaghị n'ihi na anyị na ebe ahụ onye ọbụla ga-abata. E nwere usoro a na-agbaso, a ga-ele ule, a ga-ede ihe odide dị na ya. Ọ bụrụ na ịgafe ihe ndị a, gafee ule ndị a, ọ ya bụ na ị ga-abatanwu na mahadum Oxford. Anyị nwa na onwe anyị ga-enyenwukwa ego ga-enyenwu enyemaka dị iche iche dịka ịtụnyere gị alụ otu ị ga-esi kwado ya wu ule, ma haziere gị akwụkwọ ndị ị ga-agụ iji wee dee ya wu ule. Anyị na-enwetacha, enwere ndị ọbụ ọrụ ha ndị na-esi obodo anyị bụ Naịjirịa budata ya na mba Oxford, anyị wee goro ya ebe ahụ. Nke ahụ abụghị nnukwu nsogbu. Enwere ọtụtụ atụmatụ dị iche iche ndị James Corey na mụ onwe m kwa na-egosipụta iji wee kụziere ndị mmadụ na ihe eji wee mara ndị Igbo. Ịghọtana, enwere ọtụtụ mmemme anyị bụ ndị Igbo na-eme nke ndị Igbo nọkwa n'ala anyị bụ Naịjirịa na-amaghị, ọ bụrụ ihe ịgba anya mmiri. Enwere ihe a na-akpọ iri mgbede. Enwere ebe m gara jee mee nkụzi ewekwute okwu iri mgbede. Ọ gbara m anya mmiri na ọtụtụ ndị Igbo ugbu a amaghị ihe wụ iri mgbede. Ha amaghị uru ọ bara, ha amakwa n'usoro a na-agbaso were eme ya. Ihe niile gbasara omenala Igbo kwesịrị ka a na-akụzi ya na-akụzisi ike. Ndị ọha na eze eme n'ọgbakọ n'ụbọchị taa, ekwenyere m na ha ga-agba mbọ tụpụta alo ma usoro ma ọ bụ ụzọ a ga-esi na-akụzi ya bụ asụsụ na omenala anyị, maka asụsụ anyị nwụọ, omenala anyị nwụọ, ọ ya bụ na ndị Igbo wuzikwe ndị nwụrụ anwụ, anyị wuzikwe ndị ko n'elu. Ine anya na mba ụwa niile na-eme ọfụma, mba Amerịka, mba UK, China, India, Germany na ndị ọzọ, ndị a bụ ndị ji asụsụ ha wee mere ihe. Ebe ọwụ na ijere ha na-asụ asụsụ ha, ọ bụrụgodị na ha ma asụ asụsụ bekee, ha agaghị asụrụ gị asụsụ bekee, ha ga-achọ ka ị sụọrọ ha asụsụ ha. Ọ bụ ya kpatara ndị be anyị gaa Germany ha na-amụ German language, ha gaa China ha na-amụ China language, ha gaa Japan ha na-amụ Japanese language. Kedu ihe mere na ha bịa ebe a ha agaghị amụ Igbo language? Ọ bụrụ na anyị na-anya nke ọma, ihe gbasara ndị Igbo isi mba Israel gbarata ala Naịjirịa wụ nnukwu okwu buru ibu, mana dịka nchọcha m si wee dị na dịka m ghọta m si were dị, ị na-anya otu ndị Igbo si akpa agwa, nekwa anya otu ndị mba China si akpa agwa, ị ga-ahụ na enwere ọtụtụ ihe yirinu. Enwere ka abịa n'asụsụ oyibeghị mba China, abịa n'asụsụ oyibeghị, mana ọtụtụ ihe yibere onwe ha na omenala anyị. Mana ọ bụrụ na ọtụtụ ndị mmadụ chọpụta ihe abịa nyochaba ya, ụfọdụ ndị ga-asịkwa na anyị si mba China were gbadata. Mana ihe m chọrọ ikwu n'ụbọchị taa wụ na ndị Igbo eteela gboo. Ndị Igbo dewara mgbe Chukwu kere ụwa. Ndị Igbo adịgidere na ha amaghị ebe ha si, ma ọ bụ otu esi gaa aka akụkọ ha si wee gbadata ala Igbo. Ọ bụrụ na anyị na-anya, enwe ebe a na-akpọ na ENUGU steeti na Nsụka, ebe a wụ ebe a na-agbanwe ayọn. Ọ ya bụ ebe kacha ochie a na-agbanwe ayọn. Ọ dịghị na be ndị ọcha, ọ n'ala Igbo ka ọ dị. Nchọcha gosiri na ebe ahụ wee ebe mbụ kacha wee dị ochie a na-agbanwe. Ọ pụtara na
ndị ọcha bịara bịa gbanwee ayọn ebe ahụ wee nawakwa mba o gosiri na ndị Igbo mana tupu ha ruo ọnọdụ dị otu a ha gaa na puku afọ were ruo na yawụ oge eji ịgbanwe mụta usoro a ga-eji wee na-agbanwe yawụ ayọn. Ndị Igbo adịgbo tupu ndị ọcha abịa. Nchọcha gosikwere na ọtụtụ ndị ojii iwu ndị gara mba ofesi je kụziere ha ọtụtụ ihe ma ihe gbasara sayensị, mana ka ihe na-aga ọtụtụ ihe emebiri ndị ọcha were mee gịnị wee tụgharịa wee bunatawara anyị ihe niile anyị bugakwara ha. So ya wụ ihe m chọrọ ikwu wee bụrụ ekwenyeghị m na anyị bụ ndị Igbo si mba Israel. Ndị Igbo bụ ndị gboo gboo. Ndị be anyị ga-enụ ntị. Asị ọkọ hapụ kwọmkwọm o were gịnị zụọ ụmụ. Nwaanyị hapụ ihe o ji achọ mma, mma ya eme gịnị, mma ya arụọ. Asụsụ anyị na-egosipụta onye anyị bụ n'ebe anyị si. Omenala anyị na-egosipụta onye anyị bụ n'ebe anyị si. Anyị enweghị ike ikewapụ asụsụ anyị na omenala nke anyị ga-eji kewapụ omenala na asụsụ. Ọ bụ asụsụ a na omenala a ga-abụ mgbe anyị pụtara n'ihu ụwa sụọ ya o gosi nekwa ebe anyị si na ndị anyị bụ. Ọsọ gị bie na mba ofesi afọ 70 afọ 18 oge ga-eru mgbe ọ ga-abụ ruo echetara gị na ịbụ ụkwụ onye ebe a na isi ha ebe a. Mgbe ahụ a ga-ajụ gị ajụ sị nna nne kedu ebe isi. Ọ bụrụ na ị maghị asụ asụsụ gị ị maghị omenala gị kedu ihe ị ga-akọrọ ha. Ya bụ ihe wee wuru ihe dị mkpa na ndị be anyị ọkachasị ndị nne na nna dịka m kwuru na mbụ ọha bụ ndị nkụzi izizi ụmụazị na-enwe n'ezinụlọ. Ọ bụrụ na onye ha na-agba mbọ na-akụzi asụsụ aha na omenala ha dịka ha si kwesị ịkụzi ya, mgbe ụmụazị aha pụtara garuo n'ụlọ akwụkwọ ndị nkụzi ụlọ akwụkwọ akụzikwere ha. Mgbe ị na-ere anya hụ na nwa Okeke na-asụ Igbo ma na-ede ede, nwa Okafọ mara omenala mara ede ede, kedu ihe ga-eme na agbakọta n'obodo na ya ma nji asụsụ Igbo wee kwuo okwu dịrị anyị dịka ndị Igbo? Ọ bụrụ na ị na-anya n'ọgbakọ emekatakwa sụwakwuzie Bekee na ndị Igbo onye agha na nwanne ya jisie n'ike. Mụnwa bụ Ọsọfịa nwa Ezigbo Nwaokori na-asị gị ife abụ Ugwumba. Ndewonu, Chukwu fụrụ anyị n'anya, anyị bụ ndị ezigbo mmadụ. Kwanyere mba anyị ugwu, kwanyere Igbo ugwu. Opurobios Igwe Ejenga. Ugwumba bụ Ugwumba. Uchi na nwata uchi n'iru na ya. Ọ dị na nwata ekwe efe ọnụ oji efi eme ọgọ. Incumbent traditional prime minister, His Royal Highness Igwe Dr. Honorable Engineer Pastor, His Excellency Ambassador